Aha. Okay. No. Umaga. Ya nazo chase. Kwenye like umuaza kita wana uku nerubu na. Ari kisoro no umuaza jensia. Kene muke manu he mola ya no ya. Mba, ọ gara ozi. O ji ozi. Now. Ai na wow. Imonye mbo. Mba. Konye bokwa. Ai igwe biara bu. Igwe. Eh. O ta ba nanya. Wayo mba iba ha makokwali ndị mmadụ. No ndị ọma mbara zone. Mo na chifa ntani n'obodo a niile. Mana na ọkọ n'ụlọ. Igwe nke ebe igwe township. Anọrọ n'ụlọ. Mana ana m achị obodo ọfụma. So ke onye ka ibuto ma like. Nwunye aka m. Nekwa nanya. Mo ta joge ọnụgo ya anụ ka ọnọ. Mba, anyị ka na akwado. Ama nọ ya nọta. Ebe ko esibute ego ya eje no mbi akara ogere. Ụmụazị kịta unu nwekwu mmanwụ. Before na na-ene nwoke anya n'ilulu. Before a na-esi n'isi ara ama ụtọ nsị. Nwoke mo light ma na ọlụ ya tata ọlụtala ọnụ echi na oje bu amụma amahụ na Chineke kpọrọ ya ka ekwensu kpọrọ ya. Gede na arịa sị ka ọnụ ba. Inere etu ya defu ka mbala kwụ ọtọ. Inere ụzọ niile ata ede. Ị na-manage ụwa kịta amaneji. Ụwa kịta gị na-amaneji nekwa ka agụ ya egbu. You are a bad boy. Mara isi na mara onye mbụcha. Mba. Ụmụazị kịta ụwa nke a dịkwa. Onye ebe ka ịbụzi? Onye Ebonyi steeti. Onye Ebonyi. Ka akwụkwọ m mficha agụ na anya mmiri ka m jere daa. Ka mficha agụ anya mmiri. Okay. Maka nsi efichakwa na ego. Ọ bụrụ na m ji etu ọnụ, ana m akọrọ ndị mmadụ etu ụlọ. Ebe na-ekwunu mmiri, enwe m 3 banks ebe a. Alụrụ m bank na-atọ. Kpoye ụmụ ọrụ na-akwụfụ ụgwọ. Ya bụ bank manager. Mma bụ. Ya alụ nkwa. Mma. A na-asụkwa oyibo were enye ya ọrụ. Mmemme nwunye ọbụla chọrọ. Mara abịa na Lagos enwe m n'ebe a na-azụ ezi na ebe a na-nya efe Igbo farm. Nwere ife enwe fọrọ. Si ebe afọ enye montu na-akwụ nye 3 million ya like nye montu. 3 million? Yes. Mmarụ. Mana wekila pomola ya n'obodo igwe. Mma n'igwe. Ụmụazị n'ife dị mma. Ịmara ka gaa bụ isi metara ebe a kama metara ebe a once. Ọtụtụ mfu wụ mmadụ n'idiri enyemaka. Asọ m ka m pechasị agha ka m gwara na enwere ebe eji afọ ejiri afọ akwa kotu eme mgba ịbịa na Ghana enwere ebe a na-egwu gold na Ghana 3 places a na-egwuru gold ị na-eme ntu 7 million 8 million ka m na-enweta ị na-eme ntu sometimes ị na-ewu iko depend ka fes wee dị enwekwuru ebe a na-alụ ma helicopter ma ụgbọ mmiri enwere nchipinu ife dị na Lagos nọ ebe a na-abụrọta ngwa afịa mụnwa mana ya bụ ife anyị tụgharị nka maka gịnị maka ụmụazị kiri onye a na-eji ụbụrụ eme ife so ihe gbasara ego ọ dị n'aka mana ego na-echekwa elu ma bụkwa otu esi anụ na any how person nke esi na anụ umo ịmara ike na ego mmadụ ekene etu ọkwa ka esi ekene igwe ọ bụrụ amana practice ebe kịta elu nga ewe mana dị ka eke esi iji ọ ya batata ka ọ ya bata na nderi ọ batara na nderi ịmana ịchọ ịnụ nkịta ịchọ ịnụ igwe anyị akụzi ma lusa regulation maka esi abata ịma enwere taa a na-enye a minute after 7 before better na palace. Better by 7 was no problem. So they open muzo lungi. Open lungi kam ko wasi go for go. Oh my. Open lungi. Hey! Adaku. Utio. Agini. Oh, mo keje. Ade ma okedi. O ba ya. So ba dira. Ngi kam na chita na ade ke no ya. Epo. Asmo baby dibe. Wow. Ne. Congrats. Kai kono. Ima ga na nke igwe nya. Ịma na asị na ya eweta 4,000 ma nwa ejiri ọnụ nke nwere ihe nnarụ na ụda na nlele ma ntanwu 4,000 ka ụfọdụ emeka ziri nwere gị jicha ngwa ka ifere ugbere nwere ọdọ nwere n'ọrụ nwere nwere ka m bịa otu ka ifụ na nke igwe ka bịa kedu ihe gị na-esi na-eme onye nwe igwe onye ya Pọpụrụ ụzọ na efisi gịnị? Usu no ya chọta m ọrụ na company ya banki ya. Banki onye? Banki ya no ya na-akwụ m 3 million. Ọ ya wizu na-aba n'ime kịta. Achọrọ m ịkpọbata ya ka idea agreement. O metụgo ya aka? Mba o.
arụ ka ịkarị dị n'ọka obodo dị narị egbe mgbe na-apụta ebe a ịmadụ ife anụ ọhịa bụ ewu na-azụrụ pikolu ezi na ebe ala ezi ọ tara ezi pikolu a wee chụpụ ya ebe anwa na-ebefa ịgafe ụkwụ ụkwadogbu nne ya famili famili alụ alụ efichita gị ichita nwunye mefi pụta ị na-asị m na kịta njebe kịta onye agbuo m kịta nọ na-epere akụ ọba m niile ke all my properties ya akụrụ bụ igwe a ga-eke onye ka ọma na igwe ka nlarụ ebe a orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya bye onye na ya onye kwa nwoke m ọgọ bụ chi onye Moonlight ọgọ nke irizi ka ndị asịpa na-ekpe ahịa nsogbu dị ịsagokwa arụ tata asọbe m sisi nya bịa ọla anyị nke ọrụ gị enwe m nsogbu enwe problem onwe ncheju gị biko sisi ji ọnụ nwunye gị onwelugo ụbọchị itetawala n'ime abalị ifi ebe o ji akụdo kwuru gị na saịdị isi ka ọkwụ ugbo ọchọ ịpịawu gị iwu n'igbo onwe m nyajụrụ gị ihe ọzọ nchọrọ iji gị bụ biko igbunugo mmadụ ka mmanụ ka ọchụ ka gbaa ụnụ ọ bụ ụdị kwuru ife iji ebe a kịta isi ebe mpụ iwe n'iwe ihe akwa last warning mmadụ kwara gị n'i nsọt mkparị ọbụla ga-esi gị n'ọnọpụta tata ị ga-afụ mụrụ mọrọ onwe gị ọbụla mkparị iwe n'iwe ike bụ igbu mmadụ na-apụ gị n'ọnụ nwa gị nwaanyị Nancy sisi nya mere gịnị ọ na-achụ m mbịa ka ugbo ka ogbu m nketa nke echi ọ dị n'ọkọ ọbụla ogburu m na ife na-ekwu adịlọ emelu m ya gịnị ihe ịfụ nkịta ndị nnọọ ka onye bulu sisi nya aka m gbapụ na be ma asahụ m arụ osisi nya ọ pụtatụla ifo kịta wee sị ka mbịa kọọlụ gị ama m onwere eme Nancy na-abata nya wee fụ ya ka ọ na-eme trenin nke ezigbo mmadụ onugiri owulu pilo setie blọkụ ka isi mmadụ owulu pilo pilie onye a n'ihe niile ka onye a nwụọ onugide si na nke awụ ọkụlọ jee buta nnukwute okpokpo setie blọkụ ekpie peligide okpo ka asị na a na-apịara isi mmadụ wee fụ ya jụcha ya nya ọ gịnị ka mmere gị ọ gịnị na-eme ọsị na onwelọ nwesị na onwe ebe m meje na nwere ike m abatalọ ka test ya ka ndị shọ na ọmụmụ akọ na-eme ya for the first time in history Nancy yawa mbiko na mbatakwa na malarụ na niile ọchọ ka nlarụ n'abalị ya wee sị kere ụdị ihe bụ ihe nke a o mee bụrụ na igbu mmadụ dị n'ọbala unu na agbụrụ unu ọ bụ na ọdụ na agbụrụ gbunugo mmadụ ịfọ tata atọkwa mmadụ ga-acha ọ pụọ gị n'ọnụ ọzọ ife mbebe gị mala ike ya isi na Nancy nwa m mere gịnị ọchị igbu ọchị napụ m ndụ Nancy mma a na-azọgbu arụ ọ na-egbuzi m mmadụ kịta ọ na-azọgbu ọ dịrị azọgbu arụrụ ọ gịnị mere ka ọrọ m ife mere onwe mgbe m na-eme ihe n'anya wee metụ ya aka n'onu ebe a metụ ya aka n'onu ụsọ mere metụ m aka n'onu nkịtị o seti ya metụ ya aka n'onu mana ka m kpọọ Nancy kpọọ ya ọ dọrọ m ike ikpọrọ n'ofu onye a na-emetụrụ nke ezigbo mmadụ n'isi m mgbe onye nkịta ogbo m ofu ụbọchị nkịta ịfụ ndụ na-ebido ịtọ m ụtọ ego na-abịa m Nancy mere nna Nancy alụkụ m ebe a nwa ọgbara ka m na-asịpa na-egbu ahịa ka onye a sara arụ bịa be m sị na ịchọ igbu ya ọ gịnị na-eme gwa m ife na-eme nsogbu adọrọ ka mmụọ na John bịawa ka ekwuo ya eru na eru bịawa ya bịa ka ọkọwa ọ ka mma ka ọ bịa ka mmadụ ihe megidere Nancy ji chọrọ igbu gị ọ ga-ejerekwa ihe a bụ nke Tom degara ebe a njọ esi m na anyị na-ezu chọrọ anyị na-ezu ike jere ọrụ taa kwa
Daisy Jessica kasaba Daisy Jalola. Okada ya machine cha bokada. Onga nge ko high process kijana. Bidogo. Oh, kama ko yenwe machine Ongi ebunugo. bidogo. Pem no no go zo isi ebe afọ. Nke a bụ last one m na-enye gị. Ọ bụrụ na ị chọrọ ka ekwu ihe butere gị ebe a, kọwa aka ọzọ, kọwa machine, kọwa izu ike. Ife mmemme gị. Ka chile ka ọbịa. Isuwa ka ọbịa. Ọ na enje kwuru in case ọ bụ na onye na-ebulugo onwe ebe na ndị a na-amachọrọ na n'ebe elu ire ebe ma ndị ejighị na n'ebe a ndị a na-ekpocha pit ebe a nsị ma ndị na-ete mesin ndị mesin Moonlight mma kọwa gị isi chekọbịa iwe niile nnukwu pem n'ọnụ gị ọzọ mma kọwa gị isi ma ọ bụla ife na-aka eju gị ọnụ ndị ọnụ na-anọ m n'ụlọ gị ọ ka mmalụ ọchị igbu m Nancy abịawago ekime ọ dịkwa ojent ọnụ m ebe a mụọ gbara ka ndị nsapa na-ekpo ahịhịa ọsapụrụ arụ gịnị na-eme ọsọ na Nancy chọrọ igbu ya ịchọrọ igbu m nye abata m nya mgbe anwụde nga ebi na-emetere na onye esigbu mmadụ iji ma pilo kwuchie mmadụ imi ka onye ọnwụrọ iwelu okpogbo na-apịa mmadụ isi ọ na-esakọpịa mmadụ isi gị igwe na-akọpịa blọk afọ gị nsekwara na Nancy mmadụ azọgbu nwa ọsọ na-azọgbuzi ka ife mere ọ ya wụ nya metụrụ aka n'ọnụ egwuregwu anyị gwuru ịnyaa ọ bụla egwu mgbe anyị dị na naanị aka metụrụ n'ọnụ na mgbe ibi na naanị egwuregwu ka anyị na-egwuri imi nke kwanụ nke ịbịakwa na kọmplen rumpa m na nchi igwu maka chi ya bụla egwuregwu mgba mpụrụ aka n'ọnụ na amin metụrụ aka n'ọnụ mgbe anwa ibi na naanị egwuregwu nunu ke nke ịbịakwa na kọmplen rumpa m na nchi igwu ọ biko nwekwa onye nchi igwu na-ekwu ya bịta ọ dịkọ na radụ ma arụ dị m Moonlight arụ adịrọ gị onye kwuru ọ na-achọ igbu gị bịara ebe a na-ekwu anọdatị arụ adịrọ gị ọmụ ihe ọ na-eme bụ onye a ana m eme iwu na-ewe Moonlight amaghị m ihe bụ oke bukuru soro nwunye gị naba Moonlight soro nwunye gị naba ife na ha asị m nya nawa na weke na ọ bụrụ ka nje nakwuru ndị ichie onye bụ ọnwụ onye nnekwu arụ dị m na gịnị mezi onye achọrọ igbu m ọ kwenere okwu ebe a kịta tapụcha maka ihe okwu ama m na nnekwu onye o nwere ajenda bine na nwunye gị naba anụ ekwe m ya anụ ọ dị ka ya nata nka na bịa okwu ya bịa ka ọ natagoro ka ọ bịa nọrọgoro na godo ụlọ na-asị ụra akpa ya akpa na nna ya dị ị ga-alarụ ube gị ị ga-anọzi ebe a ahụ m na-ekwu achọghị m ịṅụ kịta emetụ m aka n'ọnụ nya ihe ọ na-ekwu na anyị na-egwu egwu ị na-asị m na na kịta njebe kịta onye agbụọ m kịta nnọọ na-ekere ya ka ọgba m niile ọgbagbuo gị ke ọ ma properties ya akụrụba igwe a ga-eke onye ka ọ ma na igwe ka nlarụ ebe a biko ka ugbo onwe gị ebe a ka nlarụ nekwanụ m anya ahụ ihe ọbụla fa akpọ ya ọgọ ihe ọbụla fara akpọ ya ọgọ kpọrọ ọgọ onye nke abakwuru ogbugbu nekwanụ m anya ewere mmanya bịa ịkwa aka nkwụ ụgwọ ewetara m ego eji bi kaadị ewetara akwụkwọ m ego eji kwu kadopi advance kadopi Nancy ị ga-abatara mgbede a ga-akpọ ife agba ka nwere ebe a na-eje maka na nke a kịta abarọ ọdọ gbara chacha mmadụ ga-egbuzi onwe ya na-abarịla onwe ya nwaanyị Is your brother? Go for beat. My evil landlord. That's good news. Can I run? Hey, this woman career. Landlord. Good afternoon. Take him. It's good news. A very big good news. Now take him. Hey.
enwere good news. Enyi gị ụka mgbe ụlọ na-esogharị gị karịtịrị gị mkpu mgbe ụlọ ọ na-ebele gị n'akụkụ ijiji maka ana m mgbe ụfọdụ megide na-echeki ogwe famili onye si gị n'ụka ya sị n'ikpe iji akara aka ya ọnụkwa nwaanyị ka aka oyiri ịfụlọ mgbe m bịara ebe a obodo akụkụ m n'aka ịfụlọ na anyị na-erikọsịzi ọ na-ese somadị isi mmadụ na-alụwe ụlọ ị mara afọ maka ndị be gị mee iso mmadụ enu ebe gị ọ bụla mgbe na anyị na-esie n'azụ gị ijiji o ji gị ụgwọ ijide egwu kwa onye ụgwọ ya ọ gị na-azụrụ ya famili ote ọ bụrụ ihe iwe ana m ega advice a na-asị asị na ikwu amụghọ ibe ezi ya na mmadụ ji ego ọ bụrụ gị kpatara ego na ị na-ese na azawo anya eme ka ebụrụ ọgaranya nwe ihe na-eme gị onye abụrụ Jizọs a na-eso n'azụ nweke nghọta o mesị gị n'ọka ya sị na egwu akụ Jizọs setụlụ ọnụ m ka nkwụsị nye gị nsogbu Jizọs setụlụ bịa one right or the pastor get it more take this rubbish from you again clear your problem oge be akpọ ngafa Calm down. akpọ ngafa ebe a inu ebe ọ na-akparị m inu ebe ọ na-akparị m onye ikwu Calm down. landlord ị na-ejizi ka sị na mkpa kpasuru iwe onye fụ eme ka ọ na-eme ị na efu saiz ya ndị rọ na ma ọ meju ya ma kidney ya ma kpakwuru ya na ebe a ka ncha na-adị ma ha na-adị ofu ebe so ọ na-eme ha na-enwe short temper dịka nchịkọta onye aka esi ndị a nwere supermarket nle 2 items were tụọ ya nga Okay, me mari iji bebe nkwuo. ewe n'iwe onwe my friend si obodo go bata a very good friend of mine which you mana ihe mere mgbe n'obodo Igbo na ọ na-ese ndị be ka lụrụ na alụ ọrụ ụlọ ewe report onye gbara ka bata alụ wee chọọ igo ụlọ ka onwe ihe o ji aka nwesị mba ka mbịa meet goro gị first of all ịmara na ebe ni anyị bi dịsi ya itigola anyị ego gboro na abụọ ịnọ na maka wile anyị ego ị na-aha iche echiche ọfụma so ọ na-adị m ka ọ dị ozi gị na-akacha ọ bụrụ na iji ozi ego so nwesị ya chelụ ka m gwa gị ọ bụrụ na ị ga-ele ụna ka o goro ya ife gị jeri nri One light. Long sir. Ọ na-be mmadụ ka ị bịa okwu ga-ama anya bịakwa ka rie nri ị chọrọ iri ndị eziokwu ekene gị ekene ịma na bịa rie n'igwe na n'igwe wee ekene ọ bụrụ na ya bịa rie nri ụra mmadụ sị gị bịa rie nri na n'igwe mana ekene ya ekene ọ dị ka agụụ dị gị n'arụ mgbe ọ bụrụ na ya eri nri nwanne m Abazia ma ihe na-ekwu anụgo m ihe nji bịa kịta m ego m ihe m ego m naanụ nwayọ na mgbe ọbụla nnọọ nye m ego m achọrọ m jiri nwayọ ego ndị bi ya ọrụ 15 for how many months now chelu mee gị gama na ka nwa nke eziokwu ọ nwere na plan lụ gị surprise mee gị ọ bụla ego na ka mee ego cha gị anya enwe ego nabatara m obere oge ma surprise gịnị na-achọrọzi m ya ihe na-edi kịta bụ ego m nye m ego m menye gị gịnị mee iti mfe na be m meti gị fe na be gị mefi ya meka nye m ego m right nye m ego m nye m ego m mmegbu gị nafa nye m ego m mmadụ ka nye m ego m ma mmadụ ọ bụrụ mmadụ nye m ego m nye m ego m give me that one now nye m ego m one light nye m ego m nye m ego m one light okay no na